aka bụkwa onye nke gị Ugochi tubelu Oraifite Nwa Adama anyị na-agbụ alụ. Ụbọchị tata abụkwa m onye mgbasa ozi ọdịnala Igbo. Ihe m ji bịa n'ụbọchị tata bụ ka m respond to questions ndị mmadụ na-ajụ m. Ọtụtụ ndị mmadụ jụrụ m ajụjụ gara aga site na nkụzi mana achọrọ m iji taa kọwaa ya nke ọma ka o wee doo nwoke anya doo nwaanyị anya. Ihe m chọrọ ịkọwa maka ya bụ kedu ihe dị iche n'oke ite ya na oke awele. Gee ntị ma gee ntị nke ọma. Oke ite bụ ọgwụ agwọrọ agwọ. Yes, ọgwụ agwọrọ agwọ. Kpọọ ya ọgwụ ego. Ọgwụ agwọrọ maka ịchụta ego. Ya bụ ọgwụ agwọrọ ka a na-achụta ego might not follow all the natural laws in creation, in attracting goodies of life. Enwere ọtụtụ ihe dị iche iche ma anụ dị iche iche na-adị n'ime ya. Then agwọcha anya bụ ọgwụ, onye agwọrọ ya bụ ọgwụ na-enwe agreement with ya bụ ọgwụ agwọrọ agwọ. Ya bụ ọgwụ ehikọbalụ na ihe ị ga na-enye ya n'aka nke ọzọ. Ya bụ ọgwụ ka na-alụrụ ihe dị etu a. Ihe ọmụmaatụ, ehikọba ya bụ ọgwụ agwọrọ agwọ dị n'ite. Then enwere ike sị gị na-egburi ya nkịta ma ọ bụ na-egburi ya anụ ndị ọzọ dị iche iche. Mana ihe m mere ka unu ghọta bụ na ọgwụ ọbụla na-eri nkịta nwere ike irikwasị mmadụ. Ọ ihe m kọwara. Then ọ bụrụ na inyegide ya ihe, o nwere mgbe ọ ga-eruo mgbe ị na-enye ihe, ma gwara mgbe ị na-enye ihe ka ọ na-ebu. Ị ghọtara ya? Mgbe ọbụla ihikọbalụ ọgwụ ọbụla bakia ya wute mmụọ ọbụla sọrọ gị, ị na-enye ya ihe, mgbe ị na-enye ihe ka ọ na-ebu. O nwere ebe ị ga-enyeruzie ya ihe, mgbe o buruzie ọkazie ahụ, n'oge ọ ga-eruo jiri aka ya werube. Mgbe ị nyepụrụzi o jiri aka ewelu, ada o nwere ike jiri aka ewere anwụ were ihe laikịrị. Ịghọtara ya? Ọnya bụ ihe bụ ya bụ ọgwụ ego. So mana gịnị bụ oke ite? Ụdị nke m na-eme, adị m ekwu maka nke onye ọzọ na-eme, maka o nwere ọtụtụ ndị mmadụ nọ na soshal midia. O nwere ike ọ gecha ihe m kwuru, echi o je tụgharịa ya wee kwuo nke ya. Now ụdị nke m na-eme ka m na-akọwara gị. Ụdị nke m na-eme onwero n'aka dibịa ọbụla m mụrụ ya, mana ndị kpọrọ m ọrụ, the entities of powers ndị kpọrọ m ọrụ kụziere m ya. Mgbe oke ite na-ewi, oke ite na-ewi, mgbe a na-agwa gị ihe, ana m anọ ọhịa na-akpọ ọnọdụ abalị every 2:30 to 3:30 every night. Anọrọ m ya ihe karịrị otu mgbe arọ, mgbe m na-ayọ chi m na ndị kpọrọ m ọrụ kedu ihe a ga-eme na ọtụtụ ndị mmadụ na-agaghị ụzọ ka na-eme oke ite. Ha wee kụziere m ya ka m esi wee na-eme ya. Mana ya na-achịkọwa abụ dị onye ọma na-ege ntị, ma onye bụ dibịa ma onye bụ onye ọrụ. Ọ bụrụ iwu na etu nsilụ na ịlụọ ya na ọ ya agara gị, ọ bụrụ eziokwu. Ihe kpatara ya bụ na mmụọ mụ na ha so gwara m sị m na nsi etu a mee ya, si etu a mee ya, na ha ga-akwado ya, maka na mmụọ na-eme ihe ọ dị ile. Ịghọtara ya? Erụtara m mgbe otu onye bịakwutere m one day wee sị m mgbachara ya afa. O wee sị m na ya enwe ọkwa n'ego na ihe na-atụ ya n'ọnụ, na ọ kọrọ ya ka onye ọ ya ebite ka ya wee nwee ike wee mere ihe dị na chi ya, wee lụọ ọrụ dị n'ụzọ ya. M wee sị ya oke, ọ bụrụ na ị nwere ego na ihe ọ ya emewu, ọ ya egotawa ọjọọ, sị m ọ ya egotawa akwa Igbo, sị m
nwesi nwe ya were ọjị Igbo oruo were nke mgbe ya werugoro akwa oruo akwa ya kpọkuo chi ya kpọkuo ancestors ya ndị ichie ebe nne na ndị ichie ebe nne ya o mechaa ya were akwa sị ha na-eji akwa ọ ezo ya akwa n'anyanwụ ya were akwa sị ha na-eji ezeghị iwe o zecha ha iwe anwa ya weruzie nnu na mmanụ na-ete na nyawa akwa ọ na-ete na-asa ha na nnu na mmanụ adịghị eso okwu ya ji nnu emisiri mmanụ ya were na-ete na ahụ akwa right o techa ya ji echo ebe ụzọ gbara ịtọ maọbụ ịnọ o tiwe anyawa akwa ya were ihe dịka obere ego 50 naira 20 naira 100 naira ole ọbụla tụpụ na ụzọ ahụ afta ka o tiwechara akwa asị ihe aja ọ nata o were ọjị ahụ wee gọọ ọjị gwachie ya mepere ụzọ ka ego bata na ọ ga-abịa chukwu ya mee ihe dị n'ụzọ ya ị ma na agwachara nwa amadi ya ihe a nwa amadi ya wee je mee ihe a m kwuru nwanna ego wee sụọ n'ụzọ nwoke a afọzi m nwoke a anya obe m ntụ andị ọsọzikwa nke ọ bịa sị m nwa dibịa ihe anyị gwara m na m mekwana ya na ọ gasịrị ngwa kedu ihe a ga-eme ihe gbasara chi m na ihe dị n'ụzọ m o kwuru ya o wee na-eme ọ sị m na biznes ya gawara ma na-emekatazielu biznes ya akwụsịkwazi ịga after a month plus o wee sị m kpọkazie m sị m na send message na WhatsApp sị na since 3 days na ihe leta na adịghị etazi ego na shop mana na mgbe ahụ gwara ya mee nyawa ife na o merie na ọ gara mana olofuzie na ihe ahụ m gwara ya mee bụ mgbe ihe a mebeziri nje ha bidokwazi mee ihe ahụ m gwara ya mee ọzọ mechazie mana ọ gara mana olofuzie na mgbe ahụ m gwara ya bụ n'uto na o jiri ego wee yọọ ndị mụ na ha so kedu ihe a ga-eme ọnọdụ a na onye ya ejiri ego ha wee sị m gwa ya je eme ihe dị etu a ọ ndị a mụ na ha so ji eme mepere ya ụzọ ka ọ fụ ego mana ọ fụchazie ego ahụ ise na ọfa ịbịagazi sị m nwanna kedu ihe a ga-eme oche na mmụọ wee ewu at least chi ya nwa na ndị na-esie o medokwara ha hopụkwazie na ihe kpọchiere werekwa akwa akwa 150 naira wee jekwa mmekọ ụzọ emeghe mmụọ ka ị na-aghọrọ aghọ so ọ bụrụ etu onye na-achịkọwa bụ n'ihe ndị a na-akọwa nji arụ ya abụrụ ihe ya abụ mmadụ nọkọta ọsị ya na ya mana ihe ndị a ka ejegoro na ha jiri aka eme ị nwere ike ime mana ya arụ na-arụghị ọrụ maka n'ihi na mmụọ bakịrị ihe m na-ekwu o wee bụ na mmụọ wee sị m na ihe m ga-eme nruo m kpata ahịhịa o nwere m na mma bụ mgbọrọgwụ na ahịfịa o nwere ụmụ ahịfịa naturally na-eweta favor example ị bụrụ onye na-alaiki flawa ifu na o nwere some particular flowers na-abụ ha bido mewa flower maọbụ ifuru ifu na butterfly and the rest of the ants will always frequent visit that flower etu a ka ọ dịkwa o nwere entities of powers ndị na-eweta na-adọta favor si isi ha na-adọta ihe ọma example ị ma na o nwere some flowers and plants ya bụ ekwe na be gị ọ na-achụ agwọ na some ihe na-akpụ ọkụ ịgba etu a ka esi nwekwa ndị isie na-eme ụmụ entities of power ụfọdụ n'ụwa n'isie ha na-abịa egwuru mbọsị nkụzi bụ ihe gbasara ihe a wee kwuo na o nwere osisi a na-akpọ frankincense ndị ụka ọbịa na-efe n'ụlọ ụka na osisi a bụ azụ osisi ije gote ebe a na-ele frankincense si agote ya ịfụ na azụ osisi nyere gọm si n'osisi apụta onye ka na-akpọ frankincense ndị ụka ọbịa ọkacha ndị katọlik believe na fada bịa ka mas wee fesia ya na ọta nọ a na-atrata good spirit ịbịa sonye n'emume aja mas etu a ka esi nwekwa other flowers leaves herbs na other things na-abụ ụmụ mmụọ n'isie ha bịa example o nwere mgbọrọgwụ a na-akpọ ekwe a bụ mgbọrọgwụ ụfọdụ ya bụ dibịa jide n'ọnụ bụrụ n'ọnụ kwubie okwu ọ bịara mmezu yes so ụmụ ihe a ekwe ahụ so n'ihe ndị na-etinye na nya bụ ite clear those natural pot anwa eji anụ ya anụ those flowers leaves and those mgbọrọgwụ ga-adị n'ime ọ tụzie n'ime ya wee wetazie m ụfọdụ ihe ụfọdụ isi ụtọ na-abụ mmụọ ọnụ ọ na-abịa example enwecha nweta wee maa atụkwa ije n'ahịa ị ga-afụgasị ihe a na-akpọ incense a na-amụgasị incense a na-amụ nwere ụdị dị iche iche ya o nwere incense ọ na-awa amụnye mmụọ n'isi ya obido bịawa ha amara isi wee bịawa etu a ọ na ya nọcha ihe anyị na-anọ ise ụmụ mmụọ niile na-eweta favor na-eweta ihe akụ akụ na ihe nwenwe ha nụ ha n'isi ya bụ ihe anwa anụrụ anụ
ha nụ isi ha na-abịa ha bezie mgbe anwa na agwa na etu esi eme o nwere nke ị ga-etinye na hot ọ bụrụ onye na-aṅụ hot ịgba ya na hot kwupie okwu ihe tụchọkwa ụbọchị ahụ wee dịrị gị ị ṅụọ ya i werezie nke ọzọ ị ga-etinye n'aka ihe afụpụ na n'ikuku ikwubi okwu kpọọ mgbe anyị tinyere n'aka entities of power anụghị isi ha they will come i wee gwazie ha na ihe ị chọrọ n'ụbọchị a na onye ajụghị ụgwọ na ọya akwụkwọ n'ụgwọ na onye a gị na-emere dịrị na ọya akwụghị ụgwọ ikwubicha okwu ihe ị chọrọ efupụ ya n'ikuku ọ ya aga all over the world. The entities of power si na-arụ ọrụ n'ikuku the apps ọ ha ga-epush it all over the world. Even onye a gị na-emekọ business ikuku ya bata ya okuruzie wesị ọkwa m gwere onye ahụ nkwa ya na mma esendịrị ya ego before you know it ọkpọ Chinedu send ya aka nọmba ịghọtalụ. So ihe na-achọ ịkọwara gị bụ na nọọ mmụọ na-eme ihe niile nke a nwere ihe ị na-emere nwe sacrifice ị na-egburi na ọ bụ nye gị ya iyi uzugudo nke ahịa produce ruo n'afa gị gwụ then ịgwakwa m produce ụmụ ọzọ. Nwere ndị na-eyuzi ewa ihe nwere ndị na-eyuzi 6 months ngwa ndị na-eyuzi 4 months o dependere how often ị na-eyuzi ya. So nke a na-ekwe nwere anyị after effect maka na o nwere ihe jikọ gị na sacrifice na ya dị onye iferitere ọnwa na mmemme emesigo m ya wee nụọ ya nụọ. So ihe gị nwere ike imere ya bụ ọgwụ ịgwa anyị na ọgwụ na emekwado gị ọzọ nwere any after effect. Ana m alụ ụdị dibịa maka na achọrọ m ibi ogologo ndụ and amụtara m ụmụazị maka ihe adị m etinye aka na nke ọbụla nwere any after effect. So ihe m na-ekwu bụ na nke nwere any after effect. Ihe mkpọrọ ya bụ Oke Awele. Thank you. Inwekwa ajụjụ ya ajụ ma jụọ m akwụkwọ m Ugochi tubelu Oraifite. Ị ga-eji afọ achọta na Facebook onwe ozi ọnwụna ma ọ bụ ihe ọnwụna gbagwojuru gị anya chọrọ ịjụta m gbasara ihe m kụziri taa ma ọ bụ ihe ọnwụna na-agbagharị na ọdịnala Igbo anyị na-agbakọ afa nke ọma. Send alụ m meseji na 0805 78 37 672. Ugochi tubelu Oraifite. Udo dịrị ọnụ.